akpọkugo ndị ndu ahịa ka ha gbaa mbọ fụ na ndị ahịa na-anọ naanị n'ebe nyere nkwado maka azụmahịa ma na-agbasokwa usoro na iwu niile na-akwalite ọnọdụ gburugburu. Onyeisi Operation Clean and Healthy Anambra Ocha Brigade bụ Comrade Celestine Anere nyere ndụmọdụ a oge odu otu gbanụ nke ya bụ na ọlụ wee gaa n'ahịa Ọchanja site na Amobi Street gaa Ọpa-Iweka iji wee fụ na ekpochasịrị ọwa ide ndị dị ebe ahụ ma wepụsịkwa ụmụ ewumewu ndị alụrụ n'elu ọwa ide. Chibuzo Bidike onye nta akụkọ anyị ji akụkọ a n'uju ya. Dọrọ ọtụtụ ndị na-ele ahịa yanakwa ndị nwe ụlọ ahịa aka na ntị ka ha kpochie yanakwa wopụ ewumewu nke ha wubere n'ọwa mmiri dịgasị iche iche yanakwa iji wee mee ma gwakwazie ha ka ha gbaa mbọ na-edobe gburugburu ha yanakwa afịa ahụ ọcha ka a ghara ịda ha nha. Ọ gbarụzụkwara iru ihe kpatara ọtụtụ ndị mmadụ bi na ebe ahụ yanakwa ndị nwe ọtụtụ ụlọ ga na-eche ka gọọmenti bịakọrọ ha aka idobe be ha nakwa gburugburu ha ọcha. O kwukwere na ejensi ahụ bụ nke ọ bụ ọlụ dị ọlụ ha ịgba mbọ fụ na steeti a dị ọcha yanakwazi nwekwa udo tọrọ atọ n'ime ya ọkachasị n'afịa dị iche iche yanakwa ebe obibi dị iche iche ma kwukwezie na ike agaghị agwụ ha n'ọrụ ịfụ na ọlụ ha bụ nke bịara na mmezu. N'oge a na-aga njem nleta ahụ ọtụtụ ewumewu dị iche iche bụ nke na-egbochi ọwa mmiri yanakwa nke na-eme ka ụzọ nakwa afịa ghara ịdị na-aga bụ nke ewepụchere. N'oge a na-aga njem ahụ ọtụtụ ewumewu bụ nke dị n'ọwa mmiri yanakwa ndị dị n'okporo ụzọ nakwazi ndị na-ele ahịa n'etiti ụzọ ndị mmadụ nakwa ụgbọala na-aga ka ibu nke na-akpata ka ụzọ ghara ịdị na-aga bụkwazi nke ebupụchere iji wee mee ka ụzọ ụgbọala bụrụ nke na-agasịrịrị werere. Ụfọdụ n'ime ndị ahụ bụ nke ejidegasịrị maka ịnata ụtụ isi gọọmenti n'ụzọ na-ekwesịghị yanakwazi ndị na-arụ ọrụ gọọmenti n'ụzọ wuruwuru dị iche iche. Ọtụtụ ndị ahụ bụ ndị ejidere bụkwa ndị na-anakọ ụtụ isi n'ụzọ na-ekwesịghị yanakwa ndị na-arụ ọrụ gọọmenti n'ụzọ wuruwuru dị iche iche bụkwa ndị ahụ ejidegasị n'ebe dị iche iche bụ ndị kwuru na ihe dubere ha na akparamagwa ahụ bụ maka na ha na-afụ ndị ọzọ ka ha na-eme ya.